Ụtụtụ ọma, ụmụ ọdịnala Igbo. A sị nka chi tata wụ afọ fọtara anyị ihe ọma. Senti Mgbafọ yọwara anyị ahịrịọ. Senti Okafọ yọwara anyị ahịrịọ. Na ndị nna nna anyị ha, ndị ichie ha yọwara anyị ahịrịọ. Abịakwa n'ụbọchị tata, amụ Ugochi tubelu Oraifite. Nwa Adama anyị na-akpụ arụ Oraifite. Abụ m onye mgbasa ozi ọdịnala. Ihe m wee bịakwa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe gbasara Awele part 2. Gịnị bụ Awele? Kedu ihe ị kwesịrị ịma mgbe ọ bụla ekwuru okwu wee kwuo okwu Awele? Dịka m si wee kwuo, bụ na nkụzi mbụ m kụziri bụ na-ekere ọrụ eke. The Almighty Father, Chukwu Okike, o kechara ụwa na ihe niile dị n'ime ya, wee nọzie na throne ya, wee kwuo na enwere ndị angel nke Chukwu n'ụdị dị iche iche, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị ụka ọbịa kọwatakwara ya, mana anyị nwebugo ya n'ọdịnala, maka na enwere ndị angel, ndị bụ na-akpọ archangel, nwee ndị bụ angel. Etu a ka ike ha niile si were nwee ihe anọ dị ndụ, and rest of them. Ihe ọ pụtara na enwere ndị wu ndị angel nke Chukwu, ndị ọrụ ha bụ ibu agha, ndị ọrụ ha bụ ịgba ụgwọ, ndị ọrụ ha bụ iweta favor, ndị ọrụ ha bụ iweta ọmụmụ, ndị ọrụ ha bụ iweta wisdom, ndị ọrụ ha bụ ichekwa obodo. Etu a ka ọ dị. Now, ka m dụrọkwa attention gị to ihe ịmakwa, maka adị m alaik iji ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ mara. Ije n'ahịa ebe a na-ele incense, enwere incense dị iche iche. Incense nwere nke dị iche iche, and etu afa ha si dị iche iche ka ihe ha na-alụ si wee dị iche iche. Abịazie n'ọdịnala Igbo, ịmakwa ọdị na onwelu ụdị mmụọ ọjọọ nwere ike ma ọ bụ ọrụ ụfọdụ ịghachi ịlụ mmadụ. O nwere ahịhịa ịya akpata, amenwu ọkụ, tinye ọkụ anwa, nyaba ahịhịa anwa na anwụrụ anwa ọ na-akwụ, can warn off some negative energy, like from negative spirits. Etu ha ka ọ dịkwa na o nwekwara ụfọdụ azụ osisi ị ga-egbute. Ọ bụrụ itinye ya ọkụ, anwụrụ ya ha na-apụ, ọ na-attracta some certain kind of entities of powers. Ebire ndị ụka ọbịa maara, ekwugo m ya mbụ sị na ijegoro n'ụlọ ụka, before onye ụka ebido, a na-ebu ụzọ fee incense around altar to attract those entities of powers ụdị ha chọrọ. Ya ka nna gwa na entities of powers ndị na-eweta ego. Maka isiokwu ntata bụ oke Awele can be attracted by ndị ma anyị ya. O nwere some leaves, some herbs, some azụ osisi, then na ụfọdụ ihe dị iche iche a na-ewetasị. Iwetasị ihe ndị dị etu anwa, then ịkpọ ezumezu mmụọ, entities of powers, ndị gị na ha so alụkọ ọrụ, wee kpọkwuzie entities of powers ndị na-eweta ego from east, west, north and south, wee gboro ha anụ. Mụ ana m eji ebulu na ụfọdụ ndị anụ ofe dị iche iche gasị. Ọ bụrụ na ahazicha ya, nke anyị anụọ ya anụọ, nke anyị eme akwado n'ụdị dị iche iche akwadie. Ịma ọnụ nwere nke ọ ya wee mechaa. Ọ bụrụ na nke anyị emechaa paradise ya, ị nwere ike ikwubi okwu. O nwere onye ji gị ụgwọ, ị chọrọ ije gba ụgwọ. O nwere favor ị na-achọ itinye n'aka gị, mana ikwubicha okwu anwa, efopịa. The entities of powers dị na-eweta ego nọ n'ikuku, ebujeri onye anwa
anyị ọsọ ya bụrụ onye n'obodo oyibo, onye anọkọta etu odotakwa gị lota na o nwere nkwa ya kwere gị, lota na o nwere ọgụ o kwesịrị imere gị, ọkpọọ na fon si gị sendị aka nọmba gị. Ọ mmụọ na-eme ya. O nwere entities of powers ndị na-eweta gị, mana ọ gị nwee mazi dị appealing agents. E nwere appealing agents ga-abụ imechaa ya ahazie ya etu esi ahazie, kwado ya etu esi akwado ya, ha nụ ya n'isi ya, they will start coming from east, west, north and south to you. Then ya kpọzie ha wee zie ha ozi, maka na o nwere mmụọ bakịrị ya, maka na ụmụ mmụọ a na-akpọgo ha wee gboro ha ebu, si ya mgbe ọbụla onye dị etu akpọkwara ha, ha mezuoro ihe ha chọrọ. And ihe ụdị Awele a na-eme ji magbuo onwe ya bụla o nwere after effect. You as a user, you don't have any covenant with any entities of powers. Ọlụ gị bụ once you make use, they will start coming. It attract them naturally. Then you now send them message based on what you want. Now, any sacrifice that needed to do, ekwesịrị email those entities of powers ndị na-eweta ego has been done mgbe e prepare ya. Mana ihe dịzi iche bụ na e prepare cha enye gị ya, ọ bụrụ na ọgwụ, if you exhaust the ones prepared for you, then you have to come back to me to prepare another one. Mana nke ahụ enyere gị, onwere sacrifice ị na-emeri ya, just be using it. How long ọ ga-anọ depend how often you use it. Ịghọtara ya? Then ọ bụrụ nke a na-prepare n'ite binye gị ka ije na-egburi ya anụ, ma ọ sị gị na ị ga na-egburi ya nkịta ma ọ whatever. Nke ahụ bụ oke ite, nke ahụ dịrị onwe ya iche. Ọ bụrụ nke a ka m na-ekwu maka ya. Then mana nke m na-ekwu bụ emesịa ya, o nwere ihe ọbụla gbasara the sacrifice from you, the user, and it has no after effect, because o nwere any ọgbụgba ndụ gị na those entities of powers nwere, except nke anyị mere sacrifice anyị mere ha. The only thing you na-eme dey once you get those prepared things, that Awele anwa, once ijidere n'aka, they already started coming, because even the aroma attract them. Once they comes, onwe onye na-achị ego, ma ọ bụ na ị na-achọ ọlụ, ma ọ na ị na-achọ favor ọbụla, send them, gwa ha na ihe ị chọrọ, ha je wetaba ya, they will go. Because na prepare, a na-prepare cha ya gbori ebu, nwere ha na-eweta na ebu alụcha anya bụ ọlụ, na ụmụ anụ ndị ọzọ arụcha ya ka idebe ude, nke nwere after effect. Maka na o nwere direct covenant ị nwere wute mmụọ na ị ga na-egburi ya anụ. Ị ghọtara ihe dị iche na oke Awele a na-ekwu maka ya, ya na ụdị ị na-anụbu mbụ. Asị m na anyị ga-apụta ihe, na anyị ga-ebute ike n'ime ihe 2021. Ekere ọlụ eke, and ụmụ ahịhịa gasị ị na-afụ n'ime ọhịa nwere ihe nke na-alụ, mana ihe ị mara is only mystery to you and not all. O nwere entities of powers ndị na-eje ozi, mana ọ gị nwee ịmasị how to summon them.